so ọ nwere anụmanụ nwanne anyị nwoke ndụrọpụ ife onyonyo ebe a ka ndị mmadụ wee mụta ife. That was mgbe ọ bara ime ya na nwaanyị anụmanụ nwaanyị obodo ejere wee baa ime, and mgbe m drọpụkwa ife onyonyo ya si na nwaanyị obodo ya na-akpọ m sị m chọlie ego na ya na-achọ ego ka o ti oke ego ọ sị m chọlie ego ka ọ sị m sendele airtime ka o wee kpọgasịba ndị mmadụ eji wee na-aya ego gbasatara mpụta die. Mgbe sị anyị nwekwara wayo ma ego na m abụrụ onye obodo na m enwere akwụkwọ obodo, gị nwa bụ onye obodo bụ nwekwa akwụkwọ obodo, so ọ bụrụ na ime ka plan maka nwoke be ya dịrị gị, nwekwara m akpọ m na m kọbọ na m menyerọ efe m gwara ya. So update na no update na drop n'isi ka ndị mmadụ wee kwere ya na-amụta ife na-abụ na nwoke anọ n'ime wee kpọọ m sị m ma makwana nwaanyị ya kpọrọ ya na fon si anyị ya ego na enwere ego ji aṅụ mmanya, na enwere ego ji esi nri ya na nwa ya nwoke, because ọ mụtara ya nwa ya nwoke, ọ mụtara ya nwa nwoke. So nwa ndị ọzọ mụtasịrị utu ụmụ nwoke obodo fa, nwa ndị ọzọ a esoro ya nọrọ, o desara ya utu mmịa. So nwa onye na ya na-abụ n'ọkịta bụ nwa mụtara nwoke be anyị, nwa nwoke bụ ihe o ji wee kedo nwoke be anyị, because akọ m akọ nwoke be anyị nwe na ife onyonyo m si na nwoke be anyị lapụ nwunye ya na be anyị, because na nwunye ya na nwunye ya ebigo for 10 years fa mụtara nwa. Nwaanyị nke ọ nụrụ, nwaanyị be anyị ọ nụrụ fa ebigo na Nigeria 10 years fa mụtara nwa. Still o wee God si na ọ na-atravel bịawa obodo oyibo ka ya jee chụọ ego, bịazie kwudozie nwaanyị obodo akwụna nwaanyị obodo ọ chụtara na klọb duruzie ya, anwụsịa nkwa eduru na ha bizielu ọmụtara ya nwa nwoke akịta. So wee kpọzie nwunye ya na Nigeria si na ya amụtaghịkwa nwa n'obodo oyibo, na ya mụta nwa nwoke. Mgbe si ahụ ka iwee fọọ edere nwaanyị idesa na Nigeria ka ya na-akọrọ ede akwa. Anụmanụ nke a dọnọkwa be anyị na-echeghị n'ụdị na ndị die n'obodo oyibo bịara obodo oyibo bịa mụta nwa nwoke, kpọwa nwunye yi na Nigeria gwa ya na ịmụtakwa nwa nwoke. Nwaanyị a kwesịrị ịpụrụ onwe ejeje n'ọnwaanyị ọzọ ka ntị wee na-anụkwa even up until na nwunye ya ka nọkwa befe a na-echie ọnụ Abakaliki. Nsị a na nwaanyị ọ dịdịrị nwaanyị ọ bụ na ịghọtago because ọ na nwaanyị isi na-arụ ọrụ, o kwesịrị na di gị lapụ gị na Nigeria. Even generally ana m eme the video all the time, di lapụ na Nigeria nọ 5 years erika dị 2 years ọ natala o burutu ike nata na Nigeria ka mma na ịlapụrụ onye ajeje n'ụdị ọzọ wee bụkwazịa nke ya na ya na-abọchugoro nwa for years. Ọ sị dị ka o chelụ ka amụta dị nwa, ọ lịchapụa si na o jebe obodo ibipụtakwa ịdọnọkwa chebe ị na-echezi efọ gịnị to the extent na ọ mụzi ya bụ nwa na-akpọzi na fon from obodo ibo na-agwa na ya mụgokwa nwa. Ọ bụrụ nka kwube ihe a oke gezienụ ntụ nwaanyị obodo wee na-anyụcha na anya because ọ fụzi na nwa nwoke a wee kedozie onwe ya wite anụmanụ nwaanyị obodo. Ọ nọ n'ime anụmanụ nwaanyị obodo si anyị ego ji aṅụ mmanya, na enwere ego ji aṅụ mmanya, enwere ego ji enye nwa ya nri. Febiekwa n'ụlọ fabibo n'ụlọ bifo ha enwezi ego ibi n'ụlọ, achụpụ ha biri na chọọchị, biri chọọchị ndị Naijiria, achụpụ ha biri chọọchị ndị obodo na ime chọọchị ka fa na-alarụ onye bịara obodo oyibo ibute ike. Ya na nwunye wee na-atụ akwụkwọ ụmụ ihe akwụkwọ wayo 419 na a na-atụ akwụkwọ nkanka akwụkwọ na-atụtara ọnụ ya na-elekwa ọgwụ ka o lere ihe a eji wee lie n'ọgwụ wee baa ime. Akọsị m aka ya na akara mgbasa ozi ma ka ụfọdụ wee na-amụta ife. So the latest update na bụ na ọ kpọ m si na nwaanyị na-ayị ego ebe ọ nọ n'ime. Just imagine nwoke nọ n'ime ịgbanwụrụ mbụ asị onye obodo ịbụ asị onye nwere akwụkwọ ka ị nwee ike onye obodo ịbụ nụnụ ka ya na-anọziri onye obodo nwa ka ị na-anọzi utu nwoke obodo nwaanyị obodo ịba n'ime ka o nyere ya aka ka ịpụta, ịba n'ime nwoke na-enyere ya aka ịfụrụ ya. Onye nwere ọrụ nwoke bi ya aka ka ọ pụta ọnọkwa nne naanị ego, onye nọ n'ime naanị ego ka onye gị ego ka ije ṅụọ mmanya ka ije gị ego nri ọ na-akwa akwụ ụgwọ ụlọ na fabi n'ụlọ ụka. Azịgbakwa nya sendị eri ego ka o wee lie nri. Mgbe si ya like seriously ọ sị na ọkwa ihe ọ gwara ya isiri ka ịgba mbọ maka nwoke esipụta ya ọnya nye ya ego o wee bewara ya sị ya na ọ bụ na onye rie ego nke a sị ya na ya ejiri ego ka o esi nye ego onye nọ na nga na-enye mmadụ ego ka ebe o esi nweta dị ego. O wee sị ị nwere ọnụ ikwu okwu na isi na nga apụta kịta mme sendịkwa ya back. Ị ka nọ n'ime ebe a nwee ọnụ ikwu okwu na ijesi pụta na mme sendị back again ka ịbakwa n'ime ebe a nọ ife ọ gwara ya gbanye onwe fon na ntị. Anụmanụ nwoke wee gwa m ya wee sị like seriously
ha nwoke nọ n'ime nọ na nga na-ata ahụfụ na-eche ka ya na chie na aka ya esi wee mee ka o si n'ime pụta. Onwekwa akwụkwọ onye nọkwa otu nwaanyị obodo onwekwa akwụkwọ o nwere even nka akwụkwọ agasị a na-akpa adoro onwekwa ya. A na-ekwugodo okwu ka ọ zasịa ụgba na enwetara ewuti ọgwụ, na-aza ekwukwa okwu ka azasịkwuo ụgba na o nwere akwụkwọ. Ị na-esi anya na o si n'ime ebe a sendịrị ya ego, ihe nke ọ dịrọ n'ụlọ egwu ya si n'ime sendịrị ya ego. Na ọ bụrụ na onye lie ego nke a sị ya na enwere ego ji ọsịa unu nwere ọnụ ikwu okwu na usi n'ime ebe a pụta na ya etichikwa ya n'ime ọzọ. Onye nọ with citizen, onye nọ with nwaanyị obodo, kedụzi onye ha onyezi ka nwaanyị obodo help. Kedu ka nwaanyị obodo help? Kedu onye nwaanyị obodo helpzi wit akwụkwọ wit nwaanyị obodo ọ bụ onwere ife o menwu n'isi gị, ọsịzịa gị si n'ime sendịrị ya ego ka ya wee nwee ego ji aṅụ mmanya because na-akpa ka ọ bụ ọ nọ na klọb ka o nwetara ya ebe fana na-eti nkwụ because ọ bụgo na ego nne ya adịrọ ego nkwụ ya adịrịrị ya sendịrị ego na enwezi mmanya ọ na-aṅụ, ya sendịrị ego na enwezi ego ji eli nri ya na nwa ya nwoke, ego ejiri nri na ịṅụ mmanya ya ka ọ chụtanwuro ka di ya na-anọrọ ọ chụtanwu ha ego ejiri nri gwazasịa onye nọ n'ime nga ya sendịrị ego eji wee li nri. Firi ihe nwaanyị obodo na-eme unu ya sendịrị ego eji wee li nri wee ṅụ mmanya, ọ chụtanwula ego ọ na-akwa akwụ ụgwọ ụlọ bụkwa free, a na-akwa akwụ ụgwọ ụlọ n'ọsọsọ ego eji wee li nri wute nwa ya nwoke ka o nwetanwuro. Gwawazie di nọ n'ime ya sendịkwali ya ego, gwazie m ebe nwoke a esi wee nweta ego ya esendịrị ya. Wee nụ nke a wee sị mba ka m bịa drọpụ ya na akara mgbasa ozi ka unu fụzie na onwekwa onye nwaanyị obodo help. Nwaanyị obodo onwekwa help inweta n'aka ya, asị onye obodo ọ bụ ka ije ka ị nweta akwụkwọ ebe ka ebe o nwere akwụkwọ ka o nwee ike wee jeri ya ije n'aka ndị uwe ojii ka ịpụta n'owe ka o nwee ike nye ya akwụkwọ ka ị nweta akwụkwọ obodo. Ị nwekwa akwụkwọ obodo stil erie ya erie, onwekwa help o nwere ike inye ya. Ife ọ gwazi ya bụ gị si n'ime ebe a sendịrị ya ego na isendịrọrọ ya ego na ịchọkwa na ịpụta apụta na ọ ya esendịkwa ya gaa bak ịnachi ya bak na ị nwere ọnụ ikwu okwu. Hey!